One nigga woke away with Dikeh. We are going to one nigga woke up the woman can't. It's not sure if now home and go on solo. Or sure it's going to home and I can have 9 over that. Can you and chat for the equity? Can you and chat in the chat to the equity? When you quickly win, you will torture. And as we get all money, that's what we get around here. Bango, what get me? I don't want to go in. You don't want them nine. Mba, you get Jana Hoya, Migi, Giga Jehoya. You got Hoya. Oh, like Nigi, come on, take it out, Kumwaza. Come fucking out, Kumwaza. Water. In an issue, you may in a menu, Mukamama. Come where goes, Mwegi, Mwetay. Damn, Master. I want to go and get you. Umase. Ina ni lo pe. Maybe.
Hey! Ekukwelu m na-ekwu. Aka ekpuchi ọnwa. Ife onye ga-abụ ka ọ ga-abụ. Agwakwala m ụdị m ga-agwa. Na akala aka onye na-edu ya. Ekwe dike! Ifuli ihe mere onwe gị. Agwala m ụdị nka. Na ijiji ntị ike na-ezu ike na ana ya dịba. Azụ dike elubo ana ya dịba. Ajala ku ihe dị gbara maka ebe Ogene. Ina juma ogene. Ogo boy na juma ogene na udin ifro ife men. Ifro ife men ama egwu ifro ya. Ekwe, e ka na ekwu ihe mere na ama egwu. Ye na ewute m na obere nwa otu a. Gidi oburu gi igbi. Asenge call him. Hey, nigudu obere di kam torato. Idi kam toro kwatu ne burum tuana Mmuo ekwe dike. Mmuo ekwe. Hey! Ekwe ka na-ekwu obere nwa. Mana nwa akwụtọla ugwu gị niile. Nke na-ewute m abụrụ na ọ tụrụ gị n'ana na otu onye ọbụla si na-ene na-achị. Ekwe obere nwa na bụ nne mmefu anya. Mege ya. Nwoke dịka na-agwọrọ ọgwụ. Ịma na dịka na-agwọrọ m ọgwụ. Maka ama m na aha mụ na Idika ewuru m aka gbajie m ya ekwọta ka malụ isiri ike mana nwa akpụtọla ugwu gị niile ugwu niile mburu bunye gị akpụwala ya n'ana otuto onye na-enye gị ka nwa akpụrụ n'ana gbiji ọkpụtọrọ ka akpụtọ eze ka onye ọbụla na-achị ọchị onye ọbụla na-eme na-achị eze wutezi mbụ na enyi gị nwaanyị nọ ya. Okay, but o wutere gị nwakwa ya kezi ha m ga-eme kwe ha ga-eme ka ị ka na-ajụ potenti ma agwa ya ga-eme bịa ka ngwa gị agwụkwara m ihe na-enwe isi bịa ka ngwa gị mana ọ na-eme mgbe ụfọdụ iche ka mmadụ ka mmadụ rapụ nke ahụ ka anyị jee ka anyị pụ n'oge adịrọ nwa ememe ife ọzọ ekwe Ola, if go na ya ma akọrọ nke gị. Hey, na-apụgodo ife ị na-ekwudo. Ya na ị na-anwụzi n'Idika. Wọrọ ihe ọma na-asọ nsọ. Ọ na-efe ozi ka Idika si wee nọ fikọsịa na akwala ya ma bụlụ ọnọ n'ụlọ ebe mkpa akpọrọ nwanne ya nwoke elu.
Manana. Hey! Idiko onyu. Omeka nna ya. Lekwa anya ka ngwa gị. Elukweni ya nso. Sọsọ m ịchọzikwala ịnwụ maka ịfụnanya. Ha gwasikwa gị. Maka obere oke ha kpọrọ eke mma. Ka ịkwana ihe ọ ga-emenwu. Ụmụ ama nzuzu ezuzu, aga m awụgharị ya, gbawa ya ka ma napụrụ ya idika. Ọ na-afụ ya n'anya na-abụ. Agbọ mma, biko nyekwa m o. Nyekwa ntị abụ m, ajị adịghọkwa ya. A sịkwana na m agwara gị o. Ekwe nsogbu dị. Kedu nnọọ ka anyị esi kwa onye ukwu ala. Kedu ka anyị esi mee ife a? Hai! Otu ọbụla o si na dị, a ga-ama ife ga-eme. A ga-emeriri ya maka sọsọ abalị abụọ ka nwoke anyị la anyị. Sọsọ abalị abụọ. Ego otu igwe abụọ gwụcha. Sọ abalị abụọ ka nwoke anyị la anyị iji wee chọta ife nke atala akpụ o si anyị mee. Na ife nke atala akpụ kedu ebe anyị ebido? Ekwu ụtọ ọbụla o si na-adị. Ọta akpụ elu ta akpụ ana. Anyị ma ife anyị na-achọ. Anyị ga-emeriri ya. Okwe? Ọ bụrụ ozi gị nwa. Ka ị mara ife ịchọ. Kwụzikwa m wee kwe dike. Obinna ọkwazikwa m wee kwe dike. Gụ ada ekwenu. Ka ife na-emezi. Anyị eme ya maka na ife ọbụla bịakwutelu nwoke ya na nwoke ha. Kedu ife ị chere maka uli? Maka ine anya na ọgagharịcha n'obodo a niile. Okwu dịkwa n'okwu. Maka na inegharị anya o nwere ife ọzọ anyị nwere anyị eme abụrụ uli. Uli ka anyị ewu. Anyị eme ya. Kedu ka anyị ga-esi ya? Maka nke uli abụrụ nsogbu na mgbede a mgbe o ji abụ mgbede a na-ememe. Ekwe karịka nke imele ka nke ihe eme ka ọmụ ekwe nwa ọtụrụ gbajie nụ. Ekwe zam sinam sego ka ịfụnanya. Gịnị ekwe obi na nna gị mecha melie na mgba agba. Obi dị m ụtọ ebe gị na nna gị nọ. Obi dị m ụtọ mana obi adịghị m ụtọ ka m gwa gị eziokwu. Iwe na-eme ọ bụ na uche gị dị ya ihe afọ ka m si wee bata. Eji m nwayọ batala onwe. Ogini Ị na-ajụ m ogini ka m kọzielu gị ihe mere. Ị mara mgbe a gbara nna m ziri mmasị si ya bịa. Ọ gwakwuru ekwe dike si ya bịa.
mana nna m agwara m. Mana obi ma ike isi n'ọkpọ gasị. Gwacherezie. Ị ma na kemgbe isi wee to na bụ ụlọ wee ruo na anụ katabeghị m ofu ụbọchị nna m kpọọ m sị bịa ka ịkpa nkata. Ka m gwa gị eziokwu, nna m kpọrọ m asị. Nna m sọpụ ụkwụ ekwedike azụ ya. Nna m sọpụ ụkwụ ekwedike azụ ya. Lee nna m na-ekwedike. Nna m na-azụ ụkwụ ozugbo ekwedike a na-azụ ya. Ka m gwazie gị eziokwu, nna m na-ekwedike bụ aka ekpe n'otu. Kweta m ihe anyị na-agwa. Ọ bụ na-agba akpọmasị. Akpọmasị. Mana obi m ozugbo ọ ya dịcha mma ozugbo ọ ya dịcha mma. Ọ ya dị mma mgbe m nwụrụ. Chukwudi ịma nwụ. Ọkwanụ sọsọ ihe a ịbịa agbakwana m aka n'ihe ọgụrụ. Ọ na-abụ nlekọta nwa mpimpi imi ya ọ dị nke ọnwụ nwere obere nzuzu na-ame. Nwanne m nwaanyị, ihe dị egwu aghaghị ime n'obodo a. Ife na-akọ dị akọ. Medebe kọrọ ịmara ife a na-akọ biko. Ọ nọ n'obodo anyị. Ọ n'obodo ka chi ala ya si wee mee ụdị nga ọka ibe. Ọ dara m ihe na-akọwa akọ. Ama m ife nnekwu maka asị ka etule ma nyocha ihe dị n'okwu a. Ị ga-ahụ na nwobe nwoke ọbụla nke nwaanyị mụrụ n'ala anya merigoro ya n'ekere mgbe ọbụla. Nne, kwuga amakakwa. Narapụgodo ife na-akọ. Kwukwana m n'anya gị dị n'ezinụlọ ahụ. Onye ahụ mere iji wee na-eto ya na nne m. I lechara nnọọ mụnwa bụ agbọ mma anya. Ọ dịghị ka onwe ya ga-eji agadi nwoke anya na nna m ha bụ ọgbọ were eme. Mana ọ bụzi ọkasị gị ka ọ na-eme njezi n'ama egwuregwu ọzọzị. Ekwedike no deal well now with. Can you fit you okay? Can you fit you get home or him? Call on keep up going out. Can you fit you okay? Namodenga, which is the long one. But Kaketa was name. Come we go. We Kuzilumana with Dikeh. Okunya mwede balana ha tanti ya tanoma akuzile nyaive uwe mwana moko yikikro chichirezi no denga denaka we oloketa amwa na esie na nwoke sienu ekwedike esi goru ni pe sie ye so potopoto ahoto olu mmadu chukwu kere ka ayi no zi fedo na ekwedike unu kaketa ife niile aworo na aka ekwedike ka ọ dị kaketa esie na ekwedike Dimba apui head. Odenga nam. Amo no pibuga kombuge bu. Kambuge mo pibuga ke chano zoko kenkem du maka. Okozi ko mu ekwedike. Adike fa mmemme o. Kanye ku abane no, kanye ku yizu ke no, onnam ke o. Ongo mo nne mba ka mana kanye yizu ke no gu odenga inayo edunango odenga inayo edunango ekwedike ekwugo otu ahụ ka ọ ga-adị ala kwe hedi agwago m igwe na ya wopụ aka n'ihe ọjọọ ya wopụ aka n'ife ga-emebi afa ya ekwuru m na-ekwu na akara aka onye na-edu ya efola akara aka onye ọ ga na-edu ya nna nna anyị ha ga-agbalụ m aka ebe na aka m dịkwa ọcha ihe ogwugwu akwụ ihe dị gbalụ m aka ebe aka m dị ọcha aja ala akwụ ihe dị na aja ala idika gbakwara m aka ebe aka m dị ọcha ihe kpu ndụ m gbalụ m aka ebe odenga agwa ya bụ ntị ma ọnụ ha ụbọchị ga-eburu isi
usoro ya onye si na ọ chọrọ ịlụsa chi ya ọgụ ọ ga-etigbu onwe ya n'ọkpọ ana m ekwukwe n'ihi na Idika na-efe chi obodo anyị a ọ na-efe aja ala akwa ihe mana Odenga na-efe arụsị mba ọzọ ọ jiri ya ọfọ n'ogo nne abụ na oge emeli ya atụọla ọmalụ ya malụ atụọla ofeke ya fe n'isi n'ọfịa ọgwụ nụkọrọ m n'ọnụ a sị na ọ na-awa agụpụ ụzọ agụpụ ọnụ chefukwana ihe akwakọ ihe nwe ogologo narị isi ike ana m ekelekwu na ndị unu eme amasị unu ike dụkwa ụnụ ana m ekele unu ihe unu na-emere m kama ana m ayọ ụnụ mgba ndị achere m n'iru ka nna ya ụnụ si unu biko ka anya ụnụ dị na ya bụrụ na anya ka azụ na ọ naghị afịa ahụ ọfịawa arụ na anya onye bụ oke ya unu ekwukwere ka ihere eme m unu ekwere ka ihere eme m ana m akpọkọ unu mbọsị eke na-akpọkọ unu mbọsị afọ na-akpọkọ unu mbọsị oyi na-akpọkọ unu mbọsị nkwọ gaa ndị unu emere m ya nga gbaa mgba wee merie na mgba ụmụaka si eme na bụ iru ya atọ na amụ anyị ma egburu unu mpeke gburu na egwukwu amụ nke pụ amụ aka na-anụ akara isi ụnụ ya atị ka anyị taa na ọjọọ ụtụtụ gbam gbam ọkụọ akwụkwụ na anụ ọkụ ome eke oye afọ nkwọ ya gaba a sịkwa na m ahịkwa na-ekechi oke gbara aka ka m kecharịnụ ọ mmebi ike na-emebi m ọ bụ eme ngwa ṅụọnụ ndụ agaba ndị unu nwebere unu ebe ngụcha anya ụlọ emewe unu ama na ose anaghị eje iji ihere ka ọ dị owe ihe na-atọ m ụtọ ka ọnya onye ochu a aje were na-ekwu ọ dị ka Obinna hapụgodi akwụkwọ ndị aka bịa bụ ọsọ ndị okpuru asa akwa akwa nna na akwara tupu nna elegharị anya nna ahụ ya mgbe jekwuo onye ebe ọ dị ebe ọsọ Obinna ma ihe na-enyi ọ dị ka orugo mgbe anyị akọ megodi ihe ebe a Idika mee nwe ihe Idika achọrọ m chọrọ ịnwachi ụmụ ihe awụrụ ọnya gị jekwuo onye ahụ anyị na-ekwu ojide ka anyị bịa ebe ọsọ gbaa nchere m gbazie n'ikpi m chere m gbaa n'ikpi m chere m Obinna ị nwere ike ịkọwara m ihe mee n'ime ọhịa kịta nwa ị na-ajụ m ekwesịrị m ị na-ajụ gị nwa kedu ihe mere n'ime ọhịa Obi onwe ihe ịchọpụta Idika wa agụ otu agụ na ọ na-aga n'ọfịa anụ ndị ọzọ na-eze otu agụ Idika dị nke ose anụ ọgwụ Idika wa agụ achọghị m ikwu okwu legodi mụ na gị dị mkpa dịka mụ na gị ga-alụso ofu onye ọgụ onye a wee kwụọ anyị mee anyị ihe ihere gwa anyị aka na-agazi ebe a aka na-ekwu nke mere eme na-eche otu nsi apụta n'ime ya
ka na-ekwe ifere onwe m atụgbuo m ifere onwe m na-atụzi m n'Idika hụrụ m n'ala kpụọ m arụ mana mba akwa hụrụ ihe a na-agwa gị mba ifuru mụ na Idika anyị ga-ewere ya nwoke na nwoke anyị ka ya anụ oge ọzọ kedu onye ọ bụ mụ na Idika ga-anụ oge ọzọ kedu onye ọ bụ chere goro isi gị na Idika ka ya anụ ọgụ ọzọ anyị ga-anụ ọgụ ahụ ọzọ achịa m afụka gị n'anya ị gawa gbuo enyi gị dosa maka ozu gị ka mma bịa bụrụ na nke Idika mmadụ ịbụ ọka kpụrụ arụ otu agị nwa nọ sọsọ ga-akakwuru Idika ọnwụ gị mba enye ga-abụta ozu gị nye ya n'ihi na i gbusara onwe gị nekwe eche na mmadụ ka m na ya mana Obinna ka m gwakwa gị eziokwu ihe ikwu dịka eziokwu kịta ka m chọpụta ihe ekwe dike na-agabiga na be ha ya na ihe na-eme o nke a gosiri oge nwere ha ga-eme ebe Idika nọ oge nwere ha ga-eme ebe Idika nọ kịta ka ị bịa kịta ka ị na-eche echiche ị ma ihe anyị ga-eme anyị ga-agba mbọ chọọ ka anyị ga-esi ya lalịa lafụta ya n'egwu ọnwa isi egwu ọnwa wee gwọọ ya aja tụọrọ ya otu aka isi egwu ọnwa n'abalị a egwu ọnwa hapụziri m Idika nke a obere okwu Idika nwa m nwere ihe nsị ka m gwa gị ka ihe niile a mere m ọ na-ewute m n'obi ka ị ghara iwezi iwe ka ị gbagharụkwuo ha na ha amaghị ihe na-eme nne m ọma ọ bụrụ na nke a na-esogbu gị esogbuzina gị n'ihi na m erigo n'isi mmiri ka m gwesị gị nke bụ eziokwu eze ji buru agwago m ka akara aka m ya dị ka isi wee mee mama ihe sọrọ arịrị na-akpagharịwa n'ime ọhịa ịma mkpọ ya agwụ nne m ọma ịma na eze ji buru na-achọta m ebe a kwa mgbe ọ na-abụ ogorogoro ọbịa ya na ịbụ ezigbo nwa akara aka ka isi mee ya mama apụwa na-esogbuzina gị esogbuna onwe gị na ihe kwuru nwaanyị ọma amana ka asị ji eme ọ ngoto na-agoto ka ọ fọtọrọ gị afọtọ mgbe otu ọbụla o si wee dị aya mbei agụ nwa nwanne ya mana o nwere ihe m chọrọ ihe ma ọkwa na nwanne gị nwoke bụ nwoke gịnị ha dozi n'aka n'ọnụ ebe ọ bụ na ilechara gwa m ụdị okwu a ekwe mere a na-erubere gị isi nne m ekwe m gị nkwa enweghị m ike ihe ọzọ ịlụsara ọgụ otu a m kwuru ya ka ọ dị ọ ga-adịrị gị na mma ọkwa ịfụrụ ka ihe ụrụ na-achọ ịgwa m mee ka m gwa gị ekwugo m na ụlọ ịda anya ukwu rinne ịda anya ukwu ụka eje ịda anya ukwu chere ihe njide kedu ihe kpatara igwe be anyị ga-eji ekwudo okwu a kedu ụdị okwu mkpugheri kedu ụdị akụkọ mkpugheri dị ya ka ihe ị na-ekwu ekwugo m ya ugboro na gị nwa bụ ụka eje ịda anya ukwu ịda anya ukwu mmụ ihe m ji bụrụ onye anya ukwu nka m jide n'agha kedu ụdị okwu mkpugheri unu na-ekwu n'okwu mkpugheri igwe a na-ekwu dị ka ihe na-ekwu ka m kwụ ya aka lapuo ka m ụka eje kedu iji bụrụ onye anya ukwu n'obodo a gịnị kpatara na ijere gbuo nwa odenga jọbala ka iwe bụrụ ọkamgba ka ọ dị mgba ka ị chọrọ ịwa ngwa gebe ntị ụdị anya ukwu unu na-emere m n'obodo a ụdị anya ukwu unu na-emere m n'ala akwa ihe dị a okpo ebo ekeghekwe ya ka m gwazie gị gịnị mere m agaghị egbu mgbu oye ka m gwazie gị odenga gburu nwanne ya nwoke were bụrụ ọkamgba okpo
ya bụ mmezie ya ọgwụ ha arụ ọwọ dị mbụ eme Ukeje Ukeje isigbu onwe gị na-asị ịbụ onye asị ọgwụ eziokwu Ukeje ngwa nababeghị aga amala nekwe ihe niile anyị na-ekwu ihe na-agba nke eziokwu Ukeje kedu ibe ya so gị ka ihe mbụla dị na kọrọ achọ ka ihe mbụla dị na kọrọ onye nnukwu dị ka gị amadi ọha mmasịsị ya eze n'ọgụ pịala gị isi ọ kwadala gị bịa ka iwere ịmba gị na-ekwu ka m gwazi nke eziokwu dị mgba echighị m ọka mgba n'ala akwụ ihe dị ụda aga-adịrata echighị m ọka mgba n'ala akwụ ihe dị ụda ma ndị nata dị mgba ụkwụ ọjọọ ụkwụ aka ekpe kedu ihe na-emenụ ndị nna anyị ha gịnị na-eme o jikwe m ogo ihe ọbụla na-eme ya meme ya bụkwara nke ọjọọ ihe ogwugwu ekwe mụ na ezinụlọ m chebekwa anyị ana m enyefe gị ezinụlọ m n'aka chebekwa anyị biko Ude ya ife mele iju ebia na nke m na mgbede anyasị a ude ọ dịkwa anya fụrụ mmụọ mgbe m na-anata nye ya adara m ada ugboro abụọ uwe na-asị na ihe nwere ihe ga-emerịrị ya Ude n'ụtụtụ adara m ada igwe gwakwara m na ọ dara ada ụnyaahụ ị bịakwa taa na-agwa m na ị dara ada nya bụ na mgbe na-atụwaghị anya ala anyị bụ akwa ihe dị enwe ezigbote ihe mgbu na mgbede ma nwee ezigbote ọṅụ n'ụtụtụ aghọtara m ihe ị na-ekwu Ude ịbụ okenye amamihe chee echiche o buru ụzọ anwụọla Odenga bụ eze mgba ọzọ ka na-abịa n'ihu anya fụrụ m mmụọ kọwanara m ihe ọfụma ka m ghọta na ya nọ anyị nwebụla obulu ụzọ eze mgba ala akụ ihe dị obulu ụzọ wee nwụọ anyị nwetakwa eze mgba nke oge anyị bụ Odenga mgbe na-atụwaghị anya anyị ga-enwekwa eze mgba ọzọ nke ga-anọchi anya o buru ụzọ anwụọla Odenga bụ eze mgba ọzọ na-abịa anya fụrụ mmụọ agọta m ihe anyị na-ekwu gwa m okwu Ude chee echiche ma welekwa ile gụọ eze gị ọnụ ị na-ekwu na Odenga ga-anwụ ọsọsọ oge na-adịghị anya ijiri gị ọnụ gị ma kwuo ya ọ ka m je gwana ya na ịma Odenga bụ enyi m nwoke atakwana onwe gị ahụ n'ihi na Odenga na onwe ya amarala na ọ ga-anwụ mana ma gị gwakwa igwe na mụọ bụ eze ji hụrụ si ya emerụkwa n'aka ya Maazị Okeje maazị chi ewere n'ehihie chie n'ala akwa ihe dị ya wụ na ele ebe chiwa jiri
Ya wee. Ị nọkwa n'ụlọ? Anọ m ya. Anọ m. Ị nụbeghị ihe a na-eme? Ọ gịnị na-eme ihe nwa? Hey! Kedu ihe na-eme? Odenga nwụọla. Odenga dị na be ya kịta Rose. Ekuzina ọzọ. Hey! Kedu ihe kpatara ụdị ọnwụ ka? Mana ga-ekwentị m agwa gị. Ya ma ihe ị na-agwa ma ọ wụ eziokwu. Marakwa na Odenga jiri aka ya wee kpata ọnwa ya. Ya bụrụ na ihe ị gwara m ugbu a wee zie, Odenga jiri aka ya kpata ọnwa ya. Aga m agwakwa Odenga mgbe ihe a na-eme. Mgbe nye na nwa ya bụ Ekwedike na-akpa nkata ọjọọ ha dịrị akpa. Enweghị ihe mma. Amaghị m ihe mere sị na mmemme ka m kpọbara ya ka m dụọ ya ọdụ maka ije ya na nwa ya nwoke bụ Ekwedike. Mana eze ji buru si m hapụ ihe a, m hapụ ya. Ịhụnanị ya. Ịhụnanị ihe ahụ m na-ekwu. Sisi chie ma ọka mgba unu ajụ. Chie ma ọka mgba unu ajụ. Ugbu a ka unu ga-eche m ya ọka mgba. Ugbu a Odenga anwụọna. Unu sọwa ọka mgba ọnwụgo. Unu ga-echikwa ma ọka mgba ahụ kịta. Na ihe m ji ekwu ihe ọbụla m na-ekwu gbasara gị. Na afụgo m na enwere ihe nsogbu dị gị n'isi. Dịka ihe ọ bụghị na-ebe ọyị nwoke m were aka mgbama were dụrụ ihe ọnụ gị. Ele aka dị ka aka sịkọ. Aka sịkọ. Gee ntị m agwa gị. Enweghị ihe ekwutere ya. Kọrọ ya gaa n'elu, kọrọ ya gaa n'ala, kọrọ ya gaa na nkọnkọ, kọrọ ya gaa n'uhe. Unu echeghị m eze mgba, enweghị ihe unu kọtara ya. Ebe a ka ị dara ya. Nke onye butere nnọọ eze ji bụ ma nke mma mgbe o mere ma nke m amalụ mgbe o mere. Ezi ọ dị ebe? Okay. Ka o nwere nnọọ na-abụ na-agwa ha. Ezi ọ dịkwa ebe? Okay. Daalụ. Ihe maọbụ n'ihe na-agwafe eziokwu. M ga na-agwakwa ha. Mana nnọọ onye jeme ụzọ dịka ebe. Ọ mere mkpọtụ. Ihe mere n'ugwu onye fọrọ eze ji buru. Faje kotesi ha n'okwu na ụka bata. Abụrụ gbagotewe na akwa eze ji buru na-ebula isi nnọọ. Ajibula kwa lebaki kanna musiga mbia ho kibiko no. Ke wani ya ge mi na eme biko na so jibu nyese na ya ka biko ziano. Masi. Emano aghara na-eji ihe kpọrọ ihe unu metere unu ihe na-eme unu. Yesu jibu biko ziano mena na ya bele ziano. Mena na ya bele. Esere mbiko. Simnigo. L'homme nso kan kowa gisi. Era mo biko ziano mena na bele biko ziano mena na ya bele. Ibele na bodi na ni biko na so jibu biko ziano no. Esi mmelu nna gị ebele. Emudi ihe alụ na ife nsọ ala nna gị metela onwe ya. Nne m na-agwakwa ya na nchiga mgbochi ntị. Na mgbochi ntị biko zanụ gbaalụ zanụ eze jibiri biko nụ. Ama ya ama biko eze jibiri mezana ebere biko nụ. Orugo na omume ọ na-achọrọ bịakwutewe eze jibiri. Si m n'ụzọ pụọ. Eze jibiri. N'elu nwanne m nwoke dị n'ụlọ dị ndụ nwoke mma. Eze jibiri. Ana ga buru si ni na ndụ ya ga-esi otu awa. Na-abazia. Onwebe ihe nna anyị ha kwuru. Onwe ihe ha kwuru. Ndị eme ka ụmụ
Bikonu Babano, Bikonu. Nabazia. Bikonu, Bikonu. Energy because Obinna ujo ji m aka o onwe ike ịgwa m na anyị ama mfuzi ekwe dike ọzọ ekwe dike anwụgo nkwakọ ụwa nke a ọ dị nke ahụ n'aka m niile a dị ọcha ụjọ egwu ji m ka ị na-akọ dị ịma na ọkụkọ nyụọ ahụrụ ala na-achị ọsọ ka ihe ụjọ na-atụrụ gị emeela m ọtụtụ ihe ọjọọ ka ihe imere ọsọsọ gị bụ onye ihe megoro ihe ọjọọ ka ihe ime ihe ọjọọ wụ ntị nne ya ọgba n'aka mụ rafuru ekwe dike onwe ihe ị chọrọ ka mara ma ntị na-akọzi m ọkọ achọghị m ụdị ya kwụsị ya biko lee anya agbagharịzina okwu okirikiri gwa m ihe bụ ihe ahụ gwa m ka ihe ịlafuru ya ka e mee nkọwara dị ya aka m niile a jupụtara ọbara kwa eme na m ya ekwesịghị ime ọkọmụwa gburu uli hey isi gịnị gwa gburu uli ka ihe mee mụnwa ji aka m abụọ Chineke nyere m jiri nri na-eri ede na-eri ji ọ nwụọ kedu ka o si mee ka ọ godi ka o si mee uli nke m uli ọkwa ma ka m gwazie gị ọgịnakwa anyị adịghị eserozi gwa m ihe na-akpọrọ m biko ka m si ebe a obi gị dajụọ ori gee ntị ka m gwa gị asị m nnọọ ka m kpọọ ka m gwa gị na ife niile ahụ na-esere anyị okwu ajụgo m ha niile kpamkpam achọghịzi m ka anyị na-ese uri mekwa na nlarụsi ụla n'abalị tete bido na otu ruo kịta ezuru m ike na-agba ọyịrị n'ime mmụọ m na-agba ọyịrị na-ajụ na nwa abụli fụkwara m n'anya nke ukwuu mmiri o ji wee chọọ nnọọ nke kacha mma nyere m ya bụ uli ife ahụ na-ese ajụgo m ya nye ekwedike ị na-afụ kịta bụ ekwedike ọfụ ekwedike ihe na-achọ ịgwa m na ọ pụtara na ụmụ mpịampịa omume ọjọọ ndị a dị iche iche na-ada emewegasị na ị gaghị emekwazi ya ọzọ gịnịzi ka iji nwayọ ekwu awụsagwo m ya kịta ka ị bịara ị na-emekwa na otu a mgbe okwu abịa na-ese mbanụ mmemezi ya uli ekwedike ngị nwa ekwetechabeghị kwesịrị ikwete ulike negudi ife mba ọ bụrụ na ebe a nwe ebe bịa gba afịa m nkịta ahụ ife akwụkwọ na egwu ịhachakwa ihe niile hapụbekwa ha aghụghọ uri gee ntị ka m gwa gị ọkwa ịma ife ọbụla na-ese mmezie bido kịta ma dị eme hapụ nke a na onwe nkwo n'ife ọnwụ na obere oge na ya
Edition enwe onye fly. Yo, dibe kwesịrị ime ya mere ọmeme ya. Olima meme ya. Somebody oh. Aije, ayi eme ya. Mgbeke. Hey. Obinna. Ụjọ ndụ gị na-atụzikwe m. Obinna ị nwekwara ike ịnwụ. Akpatoghị na ahụ m na. Hey! Emekara na m ka m kwesịrị ime o. Emekara na m ka m kwesịrị ime. Otom. Obi m anọkwata n'ebe a malụ na ezu nwanne m nwoke. Tọmọnụ. Mana eze ji buru enwebere ihe okuru banyere ya. Nwebere ihe okuru. Ike agwụgwọ mma m. Ike okwu agwụgwọ onye ọmazi ihe ọ ga-emezi. Ike agwụgwọ mma m. Mama mazi ihe ọ ga-eme ike okwu agwụgwọ onye. Ike agwụgị ya. Idika were ihe ọ na-arụ n'ihe ya. Idika were ihe ọ na ekwetere m na o were Idika na-arụ. Ọ nọghị nkịtị. Ka were ihe ọ na-arụ. Ọ nọghị nkịtị. Mana obi m na-agwa m na Idika agwụ. Fia. Ọ bụ sọ ka esi ekwesịkwa n'ụdị okwu a. Kekwa ka esi ekwu ụdị okwu a. Ma kedu ka isi wee na-eche na Idika ka m na-agwa m na o nwere ike ọ bụ na o jego kwụ ụdọ n'ime ofu ebe. Mba otu Idika nke mmụọ ma ga-emenwe udo. Ọ ga-emenwe udo omume a. Otu obi o. Nwere ege ya. Idika ga-abata. Ọkwa ihe aka eze ji bụrụ gwara m. Ihe akwụ ihe eze ji bụrụ gwara m. Nwa akwụkwọ oje na mmụọ. Obi m egwu na-atụkwa m o. Eze ji bụla ama nsị nwụkwa asị. Egwu na-atụkwa m. Ị hụla na ya kwuru? Nwatakịrị a na-afụ ụzọ inwe ike ife ka m tonto pidin ya ụmụaka. Mana ime ọnụ mgbe a mụrụ ụmụaka ka a na-afụ ndị mmụọ. Ọ na-eje na mmụọ na fa na-afụ ndị mmụọ. Nwekwa onye na-agba ihe okwu n'obodo anyị agba ya. Nwa onye na-agba ihe okwu agba ya o. Mmechipụ ọnụ gị. Nke bụ n'eziokwu. Ewepụ ofu ihe aka m ime ọnụ gị kpechekọm. Ifuru nna m Odenga. Nna m Odenga na-agbaghị eze ji buru okwu. Ọ chọghị ije anya fụ ya. Ọ bụ ma ya. Ihe ọ chọrọ bụ jide eze ji bi ọpụkewo ya pụrụ. Onye mee nna gị ji enwe nsogbu ebe a na ebe a mgbe ọbụla ọ na-enwe nsogbu. Ọ pụtara na ya ala n'ụlọ gị. Gịnị mere na ọ ya ala n'ụlọ ya? Ị ga-ala n'ụlọ gị. Ị ga-ala. O nwere ife na-eme n'o. Ị ga-ala n'ụlọ nwere ihe na-eme. Nga ekwukwe n'ihe ahụ. Ofu okwu a ka mụ na gị na-ekwu. Ihe a bụ ajụjụ m jụrụ eze ji. Ịma ihe eze ji bụ gwa m. Eze ji bụ gwa m bụ na ọ bụrụ na achọ m n'ụlọ na afụrụ m na m kwadobe na a ga-eni nne m nye mmasị nwanne m. O nwere je ri nne gị ga-ala n'ụlọ. O nwere nke o kwuru amaghịzi m ka o si eme n'eme. Ebe ahụ kwuru na mụ na ya akpachaghị anya na nne m na mmasị nwanne m nwaanyị ga-anwụ n'aka ekwe dike. Obi m onwere ihe ga-eme ha. Onwere ihe ga-eme ha. Otu obi onwe ga-eme ya. Nke bụ eziokwu bụ na kamgbe ụtụtụ ejibe m anya m na-aba Idika. Ọ bịakwara n'ụlọ ma kekwara ebe ewe ike ịnọ kịta. Mama achọgharị gị ebe niile. Onwe ebe ọ fụrụ ya ike agwụgwọ ma amaghịzi m ihe m ga-eme. Otu m nna anyị anaghị asị asị. Idika dị ndụ. O nwere ihe mere ya. O nwere ihe ga-eme ya. O nwere. Ị na-aghọta ihe ha na-ekwu. Ihe na-agwa gị bụ na ozu nwanne m tọgbọ n'ụlọ. Ozu nwanne m tọgbọ. Nke kasị njọ bụ na eze ji buru si na onwe ya ga-emetụ ozu ya aka. Onye ọbụla metụrụ ozu aka na a ga-achụpụ ya n'obodo anyị.
Oye nemen. Hey. Oye nemen. Kekoro, how this will be inga? What azimo? Mana, shekwa kamjao. Idika nwere ikikere n'ebe ụmụ arụsị ndị a niile nọgasị. Obi m na-agwa m na ọ bụ na Idika bịaga miti eze Jibiri yọọ ya. Eze Jibiri nwere ike ịgwagasị ụmụ arụsị ndị okwu. Amazi ihe anyị ga-agwa na anyị ga-emezi maka ike agwụgwọzi m. Ike agwụgwọ. Otu mgbe ozura. Ka ga chọọ, ka ga chọọ. Obim. Obim egwu na-atụ m. Agwago m gị nwere ife ga-eme m. Onye na-ekpebizi n'akwa akwa ị na-ebe nwekwa ose. Akụzi n'egwu. Ifiri ije a. Ejechego m ije a bata. No, ka m siri wee batazie ka a na-akọ maka ya. N'ihe na-ekwu, atụzi n'egwu, o nwaanyị ọma, n'owere ife ga-eme. Obim ya ichi nwụchitere nwanne gị nwoke ọnwụ. Obim. Ngwa gee ntị. Akwa n'obi gị akwa n'ọnụ gị ka o si wee pụta. Ekwedike bụ nwanne m. Uruzie echi ka sị na Ekwedike anwụgo. Mba. Ụmụ nkwere omume. Na bụ ije echichago m ya. Mbata ka a na-ekwuzi. Ọ bụ dị oge okwe gị mee. Ebezi n'akwa. Ịnị nkwu nwaanyị ọma ebezi. Obim. Ọ bụ nwanne ilu ebe onwe ihe mee gụkwa ka mgbalụzie aka ya. Aja na Idike ajụ. Kega mmesi kwụsị ibe akwa ebe ya na chi ime gị. Ilukwala ebe onwe ihe mee ike ịchọ ka mmekwalụ. Ọbụlọgwụ ọma nne. Aja na Idike echi dị. Aga m eje ya bụ ije nata n'udo. Eke mma. Obim. Obim. Achọrọ m ka iyiri ya n'aka oge ọbụla. Onwe ka o si wee dị na-enye anya ka ị na-echeta m biko na achọ m ka o nwee ihe mee gị. Biko nara ụnụ m mgbaaka biko. Ana m anaghị mgbaaka ọ bụrụ na o nwere ihe ga-eme m. Mana ihe ndị anaghị ya bụ ka ọ ya bụ nne na-aba na-ebe okoro ime ọfịa obi esie m ike n'ihi na a na-asị na afụ dị mkpa afọ ogologo ime afụ dị mkpa afọ ihe kwudebere ya o nwere ife ga-eme otu a gwara gị ka ọ dị aja anyị dị ka na-esi ihe ga-eme gị Ikenna ka obi sie ike ụmụ m agarasịrị na ha ihe echi maka na ọkụ na-agba ọfịa wee hapụ ịga ije nna nna afa kụzieli ya. Idika ọnwụ maka mụa obi siri m ike obi m kwụsịrị akwa ihe a ka m ji akpọ gị ezi oyi ka nwanne ihe ka m ji akpọ gị ezi oyi ka nwanne anyị agbọgo ya ọ bụrụ ndụ ebe mma anwụ ka ị ga-anwụ anyị na-adị adị ka anyị dị. Idika ifuru njem a apụtago ọ bụ na anyị ga-anwụ ka anyị na-abụ nwụsị ahụ ọ makara m gwa gị na anyị ga-anwụ o nwere ọnwụ anyị na-anwụ aja a na-akwụ ihe ede ọnụ anyị n'iru nụrụ anyị n'azụ anyị nụ n'etiti. Mmiri na mejula Ekwedike ga-adịlele onye nyere ihe ukwu ka a na-atụkwa ya ikwu na-adị Ikenna sije ujenu Ikenga m na-adọ m Ikenga m na-adọ m nwayọ. Idi
Nne m sị ka m bịa jụọ gị ebe nwanne m nwoke nọ. Mmasị. Mmasị. Mgboro ole ka m gbọrọ gị? Agwawa ya bụ ntị ma ọ nụghọ mgbe a ga-egburu isi osole ya. Ya bụ ijiji ntị ike na-eso ozu anani. Ana onwekwa ife mebiri. Esogbuzi n'onwe gị. N'ihi na ya bụ nwatakịrị a na-akpọ Dikeh enweghị ife ga-eme ya. Na aka ije gwa nne gị si ya na Mmuo bụ eze ji gburu dipụrụ Dikeh n'ajọ ọfịa ka ọ gakwute mmiri nram ejuna. Ụbọchị ọ ga-abata fe niile emebezi ya. Na-ahụ m anụgo m ihe ikwu ka njezi anagwazi nne m ka isi wee hụ. Ndewo.
Eze ike ebe nke a na-elizikwa eru. Ike agwụkwa m. Ike. Biko.